In our presence, once again, we acknowledge the presence of Her Excellency, the Ambassador, Permanent Representative to Austria, Her Excellency Mrs. Vivian Okeke, accompanied by diplomat Mrs. Ofer Ibrahim. You are very much welcome. If you are in this party, you are welcome. Please, if you are here, you are from any other tribe that is not Igbo, please do not be offended, because 90% of the language that will be used today will be Igbo language. Mrs. Uju Akunobi and Nneka, First Lady Azikiwe, please get me ready. We want to start officially this summer party 2018. MC Golden Mouth on the microphone. Thank you, ladies and gentlemen. In the next 1 minute, please put yourself together and let us get in the mood of party. Please, to the high table, I want to call first of all, ladies and gentlemen, please, DJ Ida Tinyegu Unokakupaka, for the President, Igbo Women Association, Mrs. Nneka Azikiwe Agbogu Nwachinemere Odogwu Nabo na Onitsha, and the Vice Chairman, African Catholic Community. Ogu Nala, First Lady, like Azikiwe Okumunaka. This is Nneka Azikiwe, First Lady. Please make your rightful position. Thank you very much, DJ Takata. I am Papa Marideka, the President of NICA Vienna, Austria, NICA National Association of Nigerian Community in Austria. Magister Tajuddin Bello in the house. He's coming on the way. Thank you very much, sir. The patron of Iwa, Chief Naloloya Ima Ejinkonye, and the wife. Please, to the high table. The patroness, Iwa, Nadiana, Mrs. Adelaide Owakwe, to the high table, please. Adakoba, DJ Takata. I call to the high table Chief Alola Ubani Oja Areba Areya on the way. Okay. Let me also call to the high table Dr. Francis Ogebunam in the house. Hey, Akakuba. Thank you very much, sir. I also like to call to the high table Mrs. Angela to the high table, please. ga-akpọbata the chairman of this great occasion. Before that, ladies and gentlemen, I want to recognize our presence and call also to the high table Her Excellency, the Ambassador Permanent Representative to Austria, Her Excellency, Mrs. Vivian Okeke, to the high table, please, another applause for DJ, accompanied by Diplomat Mrs. Mobile Ibrahim to the high table. Thank you. Biko na anyị ga-akpọbata the chairman. Thank you, DJ. I would like to also call to the high table High Chief and Lolo Wise Ibe Ochimbawa of Isu Kingdom. High Chief, to the high table, please. Ochimba and Lolo, welcome to the high table. Odogwu, odogwu. Brother. To the high table, the chairman, newly elected chairman, president of ICS Igbo Cultural Society in Vienna, Austria. Ladies and gentlemen, please put your hands together for the chairman of the commission, DJ Chris Abuze. Akwa, Romeo. I like to recognize Dr. Crowley. We recognize your presence. Chief Alolo Ubani Ọ̀chịagha. Leaders of tomorrow, baby. Ụmụaka ji na nchekwube n'ụwa. Thank you. Now, let us hand this occasion to the hands of God Almighty. Engineer Mike Ume to please lead us in the prayer. Ndị Igbo kwenu. Our help is in the hand of God who made heaven and earth. So, Father, we thank you for the opportunity like this that we, your children, can gather today to celebrate your love for us. Father, we commit this activity before your heavenly hand because everything committed unto your hand, in Igbo they say, Oda Aboto. Father, we present the leaders of Igbo Women Association before your heavenly throne. Father, continue to guide, protect them. May we donate generously for the success of this activity. As we pray, we also commit our brothers and sisters on their way coming. All this we ask through Jesus Christ, your Son. Amen. In the name of the Father, Son, and Holy Spirit. Applause! I called before and recognize your presence and you are highly requested to come to the head table. Ladies and gentlemen, please, unu ga-akụ ya aka ọsọ ga-abata ebe a. Onye dị ya, her name is Mrs. Angela Oga to the head table, please. Biko kọrọ ya aka. Ụmụ nwaanyị ịwa, biko nụ, get yourself ready, ka ọ shower on in. Biko nụ, biko nụ. As you can see on the table, I have a table for Igbo community, ICS, Igbo community, Enugu community, Abia community. Please, any community belong, make sure you remember. Unique ladies, diplomats, Nigerian diplomats. Ụmụ nwaanyị ịwa, biko get yourself ready. I show you in. Nwa jiri na-elota n'ọbụ na-ewepụ mmadụ na ọma afọ ụzọ. Please have this here. Thank you, everybody. Once again, congratulations and welcome Mana Right, people. dibịa nọ. As our chairman for this education. You are welcome, sir. Thank you. Newly elected Igbo chairman. President. Ụmụ nwanyị, biko, nụrụ na nkwado. Official and triumphant entry into this hall, Igbo Women Association in Vienna. Ayakata. Abuga bana kia fine. As they come in, they are also invited to celebrate with them. Wana uranya kuranya. Somebody. First lady, are you there? Mapadu kumaye ruma. Ayakata. Ayakata. na-achụ mbọ ọsọ obi kemụrụ nne hụ na emereme egwu nwa m eji akụghị ọrụ ihe ji na mara m ogo ji agba egwu mmiri ọnwa anyị ji agba egwu mmiri bongo nwa m eji akụghị ọrụ ihe ji na mara m. Oge Chineke ka mma. Chineke o, nke Chineke o ka mma. Ogechi, Ogechi ka mma. Ogechi, Ogechi ka mma. Nke Chineke o, nke Chineke ka mma. Nke Chineke o, nke Chineke o ka mma. Otu a ka ọ dị, a na-akọ ya akọ. Echi ka mma na onye bụkwara n'onwe ya, otu a ka ọ dị. Ọ dị bọsụ. Nwanne m echere echi o, echi chere onwe ya o, echi dị ime, anya m akwụ ihe ọmụmụ. Elu ụwa na-ajụ m o, emebi aka m ga-esi ya o. Ogechi, Ogechi ka mma. Ogechi, Ogechi ka mma. Thank you very much, DJ. I want to call the chairman of this occasion for a keynote address. Igbo mma mmanụ mmadụ ọ nọkwa ebe a e? Ndị nne aa, the great Igbo women aa, unu nọkwa ya e? Biko, na mbụ ana m eji ohere a na-ekene onye isi obodo anyị bụ Mrs. Lọlọ Vivian Okeke, na-ekele ndị isi oche, na-ekele the organizers of this occasion and this executive under the leadership of Mrs. Lọlọ Nneka Azikiwe. Ịgwakwaghị eziokwu, obi juru m n'ọṅụ oge ha nyere m invitation card, n'ihi na atụghị m anya nke a. O tebeghị aka m werela ọnọdụ a, ndị Igbo nyefere m ọfọ ha n'aka. Unu nche niile n'ọhịa amara n'uru ụmụ nwaanyị bara n'obodo. Nwaanyị na-eweta ọganiru, nwaanyị na-eweta mmụba, weta ọmụmụ. Ma na-asị ugbu a ụmụ nwaanyị kwenyere mụ, kwenyere ndị Igbo, kwenyere ndị di ha, na ugbu a ga-erutekwa unu n'aka n'aha Jizọs. Ọ ga-amagbu onwe ya ma etu a ha si wee kwadokwa na anyị onwe anyị ga-esi otu a wee kwado, nọnyere ha, kwado ha n'ụzọ ọbụla dị iche. Biko, n'ihi na ọ bụ egwuregwu nkịta na nkịta daalụ mma daalụ gị, na nwa nwaanyị ọbụla bi n'obodo a La-anọghị na meeting a, the Great Igbo Women Association, ihe kọrọ gị. Jisie ike, girigiri bụ ugwu eze, mmadụ ka eji aga. Ma na-asị, na-ekwu unu nkwa dịka chairman of this occasion, la ha ọbụla aṅụrị unu, obi ụtọ unu agaghị akọ akọ n'emume a n'aha Jizọs. Na-asị ọ ga-adịrị onye ihu ma dịrị onye azụ ma n'aha Jizọs. Dịka mma mmanụ, keleenụ, zụọnụ ndị nne m ama. Asị m ndị nne m ama unu manụ mma o. Ndewo.